Daalụ ndị ọma na-ege ntị nke onye chiri na zero. Achọrọ m ka m gwa gị ka ị mata ife ndị ọcha ji wee gwa gị na enwere heaven, na enwere eluigwe ebe ọ ya abụ ịnwụọ ije ebe ahụ wee riwezuo ụwa irigburu onwe gị n'ụwa. Achọrọ m ka ị mata n'ụwa anyị nọ na ya ka eluigwe dụ. Heaven ahụ a na-agwa gị maka ya ebe a ka ọ dị. Ọkụ mmụọ ahụ a na-agwa gị maka ya n'ụwa a ka ọ dị. Mana ndị ọcha bịa gwa unu na enwere ebe heaven na ọ ya bụ ịnwụọ ije ebe ahụ ka o mee gị ka uche gị ghara iyibe na ihe ha na-eweru bụ ihe ha ji edozibe ha ji ebi ndụ na-enwe aṅụrị. Ịchọrọ ijebe ha ịkwụọ nnukwu ụgwọ wee jee ewetara unu ihe mkpọrọ ọgba aghara, unu ewere ya na-egbusisi onwe unu adụbizi na-ewere ife unu nwere wee na-edozibe ha. Unu anọ na-ata afụ. Onye mere ụfọdụ ndị eriri eri, ndị nzuzu ịpụta ife ebe onye na-enwe aṅụrị esi na ihe a all those things doesn't matter in heaven, mana ị nọ na-ata afụ. Mana ije n'obodo ndị ọcha ife ka ha si edozisi ebe ha, ọ bụrụ ihe wetara na be unu maka na unu amara ka esi edozi ihe. Ewetara unu ụka si unu n'ụka na ọ bụ unu kpewe chi ha, na ọ bụ unu kpewe chi ha na ife ọma ga na-emere unu. Ka ihe mere na ha anaghị ekpere chi ha ka ife ọma na-emerụ ha, ha bịa bụ unu were ife unu nwere wee jee na-edozibe ha. Ịnọrọ na-eyighe ije n'ụlọ ụka ikwugburu onwe gị n'aka, ị na-eme fasting, ị na-eti onwe gị ọya n'ahụ. Mmadụ onwere mbọsị jikọtara ije asị gị na onye ọcha na-eme fasting. Ndị a wetara unu ụka na ha na-eme ọsị gị na ana m emekwa fasting. Nọ ndị ojii iwere uche gị lesi ndị ọcha, ị nọrọzịa na-ata afụ ekwugharị isi na ife ndị agha amataghị in heaven. Ịma na o nwere ebe n'igwe dị, iwe nọrọ ebe a na-ata afụ. Ị na ha anwụọ debe n'igwe ahụ, ibe ebe a mụ na ya na-azụ ife abụlọ nke gị. Ife onye na-akụziri unu ihe ka unu ga-esi wee mata onwe unu, mata ihe unu bụ, ka nke ị nwezuoru gị esichaa ịpụ ije n'ụlọ ụka esi na ịkwụgburu onwe gị n'aka. Ego ihe eji wee rijuo afọ isi na iji enye onyinye, iji enye tithe, iwere mmiri na-agba n'ite juru eju. Kemgbe unu ga-amụkwado ihe dị ọka mmadụ iji na-akịta na-ewe onwe gị anya mmadụ na ife enwe ụwa mmụọ ebe ọ ga-abịa nwụọ. Arụ anyị arụ ga-abụ ihe na-anwụ anwụ, mmụọ ga-adị anwụ anwụ. Ọ bụrụ na ị nwụọ na ịkwụsị iku ume, arụ mmụọ gị arapụ gị apụọ. Mmụọ anaghị anwụ anwụ, mmụọ arapụ gị o jee ebe ọ ga-anọ wee cherukwa mgbe ọ ga-aratakwa onyinye ịghachi atụkwa ụwa ọzọ. Asụ na enwere ebe wee n'igwe ka o mee gị ka ije na-etugbusi onwe gị. Ha bịa nara gị ihe a na-ere, abịagoro ihe 5 naira, ijezi ebe ha ka ije gotie elezi gị 1 million maka na ịmara ihe ị nwere, ịmara ọba ruru ya. Ọpụna okwu niile ndị Igbo na-atị n'ilu ma nke ndị eji oyibo ekwu, na mgbe ịrụziri ihe ị nwere ma na o nwere ihe na ọ dị important. But still unu agaghị ụzọ akọ na uche unu. Marụ na ọgba aghara akpọrọ ụka ka ha ji wee wetara unu eme unu asị unu gbugide onwe unu, gbusie onwe unu. Ọ bụrụ na igbusie mmadụ ibe gị jee n'ụlọ ụka na a ga-agbaghara gị. Gee m ntị ka m na-agwa gị okwu na achọrọ m ka ị mata na ife ọbụla imete n'ụwa na ihe ata afịa ọ bụrụ na onye ahụ imejọrọ agbaghara gị. Ụwa ọzọ ị ga-apụta ihe atakwa afịa. Enwere ihe dịka eluigwe bụ n'ụwa ka ọ dị. Achọrọ m ka ibido na nwebe aṅụrị na ọ bụrụ ịfụ m ebe m na-enwe aṅụrị na-ayọ ndị mbụ na ndị egede
na-ayọchi m mmụọ nsọ m wee bịa ụwa, ọ na-ewetara m ife ọma, na-enwe aṅụrị. Echi niile m pụta ọ na-ewe gị iwe, ịfụ m iwe a na-ewe gị. mana every Sunday ije n'ụlọ ụka ikugburu onwe gị n'aka, ijecha bata ife niile onwe ihe nụrụ ebe a, ị ga-etinyekwu ya n'ọrụ nọ na ijekwa ụka mba agawa aja mbene, ịpụtakwa igwe ihe yuzu uche akọ na uche gị. Ndị ọcha ya akwa ebe ndị ọcha ga-anọ, ha nọrọ na-ege ifu ebe a na-eche echiche ihe a ga-emepụta, abịa were ife unu nwere ewere ya chee ihe a ga-eji emepụta. Mana nke unu anọrọ nje every night ị kwesịrị ịlahụ ụra ka mmụọ gị si na nlọ kụziere gị na ihe ị ga-eme. Isi na ije ị na-eje vidiyo na ị na-eji kụnwere onwe gị n'aka, na ị na-eji ekpekpe, na ị na-eme fasting. Ọ ya bịa ya wuo na burukwu unu jee ebe ahụ, ha bịa nara unu ife unu nwere welesi unu ihe ngara ọnụ, unu agaghị ama ihe. Tetenụ n'ụra ahụ, tetenụ n'ụra ka nna agwụ, tetenụ n'ụra. A sị na okenye amaghị ebu ana na arụrụ ana dị ya. Unu ga-amachi ife, mana unu na-eche mgbe onye wụdị Jizọs ahụ unu na-ekwuru. Kedu ọ bụghị mana onye ahụ a na-akpọ Jizọs na o nwere afọ o nwere bifo abaa Jizọs abịaghọrọ iwu na asị unu na Virgin Maria nwa na eji mmụọ nwa ji wee sụpụ ya na ya adị ime. Ifela adị emu na-ama nnọkọta chie echiche, mana imekata ijekwa ifu onye na-ekpere uche na-anata chi ya na-agọzie, inwewere ya anya ụfụ. Mana iwe onye uche gị, akọ na uche gị lesi ndị ụka, lesi Jizọs. Achọrọ nke mmadụ taa na Jizọs unu na-akpọ na ọmadụ unu na-eme exist. Ka ị na-eme ihe a ka mmụọ o nwere ka ọ bụ na mmụọ gị na ya so bụ mmụọ dị Jeros anaghị achọ ka ije na-alakwa ya wuti na-ekperu ndị agbụrụ ndị ọzọ iwe wewe ya, ọ ya atụpụsị gị ọnụ. Onye mere ọnwụ ji wee karịa na Naịjirịa na efe na-eme na Afrịka a na-egbu ka a na-egbu ọkụ, o nwere ebe a na-agba nchi. Nna chegharịa mmasị ka mma sinu n'ihu na-eme ka ngwụ na eziokwu. Ọ bụrụ na unu bido taa kwụsị akụ na-eji akwụ, were taịm ahụ iji eje na ị na-ekpe ekpere na ị na-eme fasting, were ya kpọkwuo mmụọ gị. Ihe m na-akụziri unu bụ ihe ngụ ha ga-emerụ onwe gị, ọ bụrụ ihe m ga-emerụ gị. N'aka ana m akụzi ihe ị ga-emerụ, asịra m gị bịa ka m merụ gị na ọ ga-emu ntị ka ịghọta ihe m ga-akụziri, ihe ị ga-emerụ onwe gị, ka ife ya na-eme na ndụ gị. Na-eme anya sọ gị na-agụ m na-agụ mere m ji wepụta kụzibe ihe a, ọ bụrụ ya. Mana achọrọ m ka anyị nwa bụ ndị Afrịka ghọta onwe anyị, ka anyị maa na anyị nwa bụ ndị ize ekere n'ụwa na ndị a ịya afọ onye ọcha ejiri ọwa naira ọ bata na Naịjirịa otu a, ọ bata Afrịka, ndị Afrịka na-akpọrọ ya isi ala. Mana ije ebe ha ewerugo na-emerụla anyị, a na-eti gị ihe na-eme ka o si wee sọ ha, ma still na achọrọ ịma ife. Gwa m obodo ndị ọcha one ma one na-egbu onwe ha, ụka one dị n'obodo ndị ọcha ndị a wetara unu ụka ahụ. Ndị Igbo ma ndị Afrịka ịma na agụụ eweruzie emepezie ụka. Ị na-eje eweru nwa nwanne anyị kwesịrị iji eriju afọ wee je nye onyinye si na ị na-enye tait. Den onye ahụ ị na-enyezi a na-akwụ moto iwere ụkwụ na-aga, ife na-adịghị emegide eche ọfụma. Ife na ọrịa bụ onwe onye na-eme ọfụma, inwebere anya ụfụ chọwa ihe ị ga-eme, imechakwa ịgbaje n'ụlọ ụka. Ihe mgbe ị ga-eme unu na-aghọta ife eji ntị oke eme na arụ.